Onye? Onye na-akụ? Aqui Jessica. Onye? Oga Omua. Auntie Jessica na-eche gị n'ala. Oh, ọ bịaruola? Ee, ọ bịago. Mgbe ga ka ịgwa ya na ma gbadata n'ozugbo. Oh. Ọ na-abịa. Ini Edo mama. Amen. Obi. It's going to be a busy. I'm not going to be enough from when I'm going to get out. Oh, my God, I'm going to go inside my nose. By the way, Mama! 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 No, ma. Mama. Oh! Mama. No. Mama, Biko, onye bụ Jessica. Ezinne. No. Keke ime. No. No. Mama. Is it women que se me desejaram? Eu dalo nem. Oh. Jessica. You ga jino kuma gwa gina. Mamu po onye n'ime ndị kacha edozi ụlọ n'obodo ya bụ Naịjirịa. Ibe ndị na-edozi ụlọ. Onye ma bụ onye izizi. Enwekwago ọrụ ya enwekwa atụ. Ịma nke si na resị m kịta ọ batara n'ụlọ ka o kwugoro aka ọrụ m kọwasịa ka ọ dị. Mama, Jessica mere nne daalụ ngọnọdụ ọfụma ka echọlụ gị ihe ị ga-eri. Nnọọ. Nọdụ ọfụma. Nnọọ. Nna ngwa bịa. Mary, may not see some. Oh, let me try. Nna, ka ife ị na-eche banyere ife mụ na gị kpa. Ofu nkata mụ na gị na-akpa ya elu. Kedu ife ị na-eche? Kedu ife n'ime eme nwunye? Ọ bụ n'ime eme nwunye rapụ nwatakịrị nwaanyị ka ọ gaba ahụ. Echekwara na m ga-akwado gị na ụbọchị nwaanyị dị iche na be m. Gị na fa na-apịtọsị fon na-apịtọ. Adị m akwadokwa ife ọjọọ.
Mama? Ha! Onye ka nna afọ? Onye ka nna afọ ife a? Ka ị na-eme ba? Ị na-ajụ m ife m na-eme. Ịba. Nsogbu adịrọ ebe ọgwụ a rụrụ m ya mbụ m ga-asa gị ya. Ebe a bụ na be m. Ebe a bụ na nke mama m. Ife na-emezi na be anyị. Ọ bụrụ eziokwu. Agwụkwala m na ịbụ nwanne Donald. Ọnwụ atọ Donald. Donald bụ nwanne m nke obere. Chere ka ife na-emezi na be anyị. Ka m chere. Ya anyị iso na nwaanyị ndị Donald tọtara ọfụ. Ya bụ nọọ maka Donald ka iji rapụ m. Nwa na-ekwu gị ka nwa, na-akwa gị ka akwa eke. Mana ofu ife m na-ama nchezi echezi n'ime ndụ gị bụ ọ naghị ịkpata m aka ndị ka nwoke. Arụmaba ada onwe ka isi emegasị ife ibidocha ma ọ dịka na ọ dị agụ nyụọ nyụọ nyụọ. Chalugodi biko, chalugodi. Ka ngwazi gị. Ihe niile mere n'etiti nna gị na-abụ mere mgbe gara aga. Isiokwu niile. Ọ bụrụ na m nwa n'elugo nwaanyị, ọ gaghị inwe ihe ọ bụla ga-ejikọta mụ na gị na-abụ. Nsogbu ajụrụ jikọnata onwe gị. Enwekwana ife mebiri emebi dị ka agadi nwaanyị. Enwekwana ịka dịkwa ka ede. Dịka gbakwa ife ewu na-ata. Ọ bụ na ịka nọkwa otu ede ma nye ọka gị ofe n'elu. Ịka dịka nwaanyị. Mana nsogbu adịrọ nwunye m bịa oge ama ndị anyị ọ ga-akwa ife ịga ihe dị nka kripa na otu gị mgbasa. Nsogbu adịrọ. Ka ebe mama anyị nọ? Ọ gị na Donald nwanne m nwoke? Ka mfụfa. Nke ọsụsọ na-agbajizi gị ahụ. Mama! Mama m ihe chasịrị mana ihe ọbụla sọkwara ya agbalị ma m etorogo m ihe ji nwoke. Kezi ife ị na-echezi. Ebe itorogoro ife ji nwoke eme, kezi ife ị na-echezi. Ị na-eche ka ekeri ya nkwụ. N'ọnụ nwaanyị nọ ka ị nwee ezinụlọ. Mana ọ bụrụ ya mere m ga-eji were ike wee banye n'ihe gbasara alụmdi na nwunye. Nwanyị nwanyị bụ ike. Nsogbu adịghị ya. Nọ ife Igbo. A na-emekwa nwanyị nwanyị, a na-emekwa ọsịsọ. Ịbụ ozugbo nwata. Mana nwatakịrị nwaanyị bụkwara ịbịa dịgbaka onye anya gbara, dịgbaka onye isi dị mma. So nchekwa echiche. Ka e kpọrọ ya jee na chọọchị, ịgbanye ya ụlọ edo ọbụrụ na onye. Nwere ife dị njọ dị n'ime, nwere ife si ike dị n'ife. Biko, nna m, biko. Oh, Mom! What do you come Mama, akwa gị nke ama anyị. Ha ka nọ n'ụzọ n'abalị. Onye ọla gara abịa n'ike m. Ka belie ni mama. Okay, we will use that. Ka jiri fa o. Akwa gị nke akwa nọ, ezi ka mmụọ na-abịa mma. Agụ ọjọọ, agụ nkwọ, udo adịgo ya na enwetago obi nne m, agụ nkwọ. Onye ọjọọ iji ndụba anyị n'ọrụ, echekwa m n'ọsọ mụ onye ọgwụ gịrị atụ. Iwe were nnọọ jide nwanne m nwoke dola n'ọrụ, aka na-ekwe ọ bụrụzie nne m ka iji n'ọrụ. Ya ndụba anyị niile nnọọ ka iji n'ọrụ, ọ na-nsogbu ajụrụ. Mam na-adị ekwete okwu na gị. Nne, ị nọkwa ọfụma? Nne adịbagokwa. Anyị gafe abụ ka anyị na-enigo. Charles, ke ụlọ Bianca, kezi ihe ji ya nụ? O kwesịgokwa ilute ebe ahụ. Makwa m ife ji ya, mana ama m na ha ka nọ n'ụzọ. Ka mkpọgode ha mara ihe ji ya. Kpọọ ya biko. Ngwa ka anyị na-aga ka anyị na-eri wee na-echi ya. Ka anyị na-eri ka anyị wee na-echi ya.
Oh, my love. Oh. Take him. Abugum. Take him. Ife jizigi. Don't know. If you begin to another. Charles. Bianca. Ọ gịnịzi? Nke a dị dịkwa otu a, udo dịkwa. Ka ebe ụmụaka m nọzi. Nna adị m mma. Ha na nne m nọ. Ọ dị mma. N'ebe. Ị ga na-azakwa nọ na anọjugo. Nwoke ife mere eme na fele eme. Nwere ike ịjụ nwaanyị gị na ya kwụ ka ezi nke ọ nọ nnọọ gị onye na-anọgụ n'ọnwa ya nwe ihe ọ na-eme ma nọrọ nwa ya. Ihe ka ọ si n'ọkụ onye ji ụgwọ. Mana ihe fere eme mana enwe ike ịjụ onye ya kwụ ajụ. Nna kazi ọsịsọ ka ezi ọ dịkwa na mma. Mama, ka ihe na-esogbu n'onwe gị. Rapụ ya ma ọkụ ọgbakọ ndị ụgbọala ọbara ibe ya. Charles. Enwe ndị ụgbọala ọbara ibe ya na-aga ịhụ. Isi ekwu otu a. Ama ife m na-ekwu amụ onye jiri Chefu onye a. Na-enefe oyi efe ndị uwe ojii. Do now. Kedu ihe na-ese gị n'oge? Just one once. Onwekwara ihe ị chọrọ ime maka ya? Maka gịnị? Jessica. Yeah, bro. Nna. Ike iwe n'iwe. Biko. Ogini. Does you go for my company? Isi gịnị? Ntị ochiri gị. A sị m gị dozie onwe gị ọfụma ọsịsọ ka mbụ na gị. Ha! Ike agwụ. Ọ dị egwu. Ụbọchị m ngalị. Ka Donald ji bulu akụ n'ọkụ a wee bata n'ụlọ taa. Ejikwa m aka na onwezi ihe jikọ gị na ya na maka ịbụsị ọbụla mmeje ka tafu gị n'akụkụ ebe ọ nọ ife mmemme gị. Ihe ọbụla ga-apụta na ya ihe ji nọ isi gị mere. Ihe ji isi gị bulu agwasịgo nwa gị. Ezigbo. Ya ka m gwa gị. Enwebu ife nne emebere. Ka m wepụ akpọ nwe n'ebe Donald. Enwere ife nne emebere ka m wezuga akpọ nwe n'ebe fa abụọ nọ. Donald jikwa m ụgwọ. Donald ji m ezigbo ụgwọ. O ji m ụgwọ ekene. Maka na ọmụ a bụ nwanne ya nwoke nke tọrọ ya atọ. Mana kama Donald ga-enye m ogwu ruru. Donald na-enye m efu na-enwere ife olu. Mana nsogbu adịrọ. Maka nwa akwụna na ya na-akwụgharị. Mana nsogbu adịrọ. Enwere ife nne mebere Donald na ndụ. Donald afọ ya ka ihe ọbụla. Ya ntị ka m gwa gị. Ọkwa ifu Donald nwanne m nwoke. Mgbe anyị ka nọrọ n'ụlọ akwụkwọ. Ndị otu nzuzo aka ebugo Donald. Ndị otu nzuzo aka ebugo Donald. Ọ bụrụ mbụ, ọ bụrụ abụọ. Ọkwa mụ awụ Charles. Onye gbachiri m. Were ndụ m tinye.
si na nke na-eme ya mee taa ọ kwatara Donald si ndị ndụ taa ọkwa ya na Donald dị ndụ taa kama Donald ga-afụ ebe mgbe na-etinye n'ọnụ ọ ga-akarị ya mana o were aja fachie m ọnụ Donald fụ ebe a na-ekwute okwute onye ka a na-atụgbu n'ọcha asị Donald akwụrụ n'iru were okwute tụọ ya ọ ga-egwe agadagodo okwute tụọ m n'isi ka o wee nwụ na m nwụrụ anwụ onye o kwesịrị ka mkpọ ya nwanne m nwoke o kwesịrị ka mkpọ ya onye ofe ọbara m ịma na mgbe nọ n'ụlọ mama m achọrọ m ikwu ndị okwu ka ama m ka arụ ya ama m aghọghọ m na-arụ esichọrọ ike n'agbanyeghị na ọ ga na-akwụgharịkwa n'ego ịma mma na nwere ka o si nwe ọbara mgbali elu achọ m ọbara ebe ọrụ ọkwa ya nje gbazo si na ọkara ya n'ọrụ na nsogbu adịrọ mama ife mere achọ m ikwu okwu dị anụ ndị enwere ife mma m na-ajụbeghị m ka mma ihe ọ jụpụta m ihe n'ọnụ maka ama m na ọ nwere ọbara mgbali elu achọ m ihe ọ ga-anwụkwuo n'ụlọ ọbara mgbali elu ya agbali n'ihu mana ajọ m asị m na ọ ka mgbachi nkịtị mana mgbe o ruo oge eru ụkwa ruo oge ya ọ ga-ada ọkwado na ga-apị ya amụ anọwa m ike mana nna anyọkwa gị anya biko ebe ọ bụla ifuru nwata akwụna ahụ gbawakwa ọsọ biko jiri nnọọ maka mụ gbalị ọsọ achọghịzi m ifu gị na ya na-abụ nna anyọ gị ka ọ bụrụ biko do ka onwe ka si fụ gị na ebe ọ bụla mma etikwa mmadụ ebere n'isi ịma ka o si adị ịma ka nke m si adị oke ekwetego m ka nje nwa arụdo a na-agasị ụnyaahụ aka gị anụnụ Because I know he wasn't. You? I'm trying to pick my phone. Yeah, I chose it my problem.
Oh, eme marụ na mfu gị n'anya Donald. Ọkwa ihe ọjọọ ka mme na ngwa gị eziokwu ihe mere n'etiti mụ na nwanne gị nwoke. Nsogbu adịrọ. Ebe ọ bụ na egbu m mmadụ, m ga-abịa ka nne ọzọ. Oge na-atọ m ọchị. Gịnwa isi na ịhụrụ n'anya ọchị. Gịnwa isi na gịnwa bụ Jessica n'ebe a na ikwudosiri ike na ihe dịkọ n'etiti mụ na gị abụọ. Atọ m ọchị. Ichere obi dị m mma. Ichere obi dị m mma na abụ m igosi mama anyị dịka nwatakịrị m chọrọ ịna-alụ dịka nwunye m. Wee ruo ebe ahụ. Ọ na ihe kụrụ gị aka ọkụ ma ọ dịghị ọma ịtụrụ anya maka na o nwere onye ọbụla mụ na ya na-enwe mmekọrịta na-adịcha asụ mma n'obi. Enwere ike isi ebe a. Obi dị m nnọọ ụtọ nkịta ịgwa alụkọ. Achọrọ m ikwe gị nkwa na ọrụ nkata ọzọ. Emere ofu ihe bụ na Charles nwanne m bụ masị site na mgbe dị ntakịrị were ugbu a ụkwụ nkwụ na-ekwu bụ nsogbu, ụkwụ ụzọ na-abụ nsogbu, ihe ọbụla mere bụ nsogbu ebe Charles nọ mana enweghị m ike ịkọwata nke ahụ bụ obodo nke mere. Ọsọ nnọọ na anya gị emeka m. Anya dịkwa m n'ụzọ kemgbe oge mana ezigbo iwe juru m obi enwere mgbe ka ihe elana que esse não sou muito que já agora
Oge ma kwa ebe a. Ebe a ka ị nọ. Ebe a ka m na-asị m ka nchekwa akwụkwọ m ji aga ụlọ ọrụ m ọrụ. Echiche akwụkwọ m. Ka ime ya ọsịsọ na agụ Ọ dị m n'obi. Ọ dịzikwa m ka ekeresimesi ka anyị na-agba. Hey! Ịmakwa ya? Ezigbo obi dị m n'ụtọ. Ndịgo dị ka isi wee bịa m nọ, sichalụ m nọ, nne nke atọ ka. Mmakọ m na-emesi ụtọ. Ọ bụ eziokwu nne nke atọ ka mana ọ na-abụ nọgide. Ọbagotekwa m n'ọnụ mmụọ ụtọ ndị ahụ ọzọ. Ayasasizi arụ nnọọ. Minisco ka dị na mmiri. Obi dịkwa mmanụ ụtọ eziokwu niile. Mana mgbe ị na-echekasị m. Amara m na-asị ka m jụọ gị. Mgbe ị na-ese gị na nwanne gị nwoke. Amara m kedu ime o ji wee kpọọ gị asị? Oh, Charles. Onye na-esogbu gị. Ịkọpụtaba. Mụ na Charles bụ asị. Mana sofu ihe mwa ma bụ na Charles bụ onye mpago. Esa dị pụta dị n'ụwa onye ọzọ n'ụwa. Onwe ya juru ya n'afọ. Ọ na-eyi eko. Mana ama m na ọfụrụ m n'anya. Ma mgbe a mụ na gị dị na mma, asị nke ọ ga-akpọzi m ya ka ndị ibe. Mana achọghị m ebe. Onye nwa ka m ji wee na-asị m n'ọka mmanụ gịnị. Amara m ọ maka na mụ na gị na-abụbịa dịwazi ya na mma ịmago n'ọnụ. Ọ na-adabala anyị onye akpataziri o ji wee kpọọ oge asịrị nne ka o nwebe ihe na-esekpu oge ya na-abụ. Nke bụkwa mmagharị. Mana nsogbu Chalo. Obi m anọrọ ebe a. Ihe gị na nwanne gị anụrụ. Achọrọ m ịma kedu ihe na-ese gị na nwanne gị nwoke. Ọ sị na ọ chọrọ ịfụga na ọ dị kemgbe. Guy, ọgbọ́n tó náà. Okay, hapụ nwa ya alụ mọrụ. Hapụ nwa ya alụ mọrụ. Mụ na gị bụ mo ezigbo nsogbu n'obodo ahụ. Okay. Donald, que foi de eba? Quem que na zafe n'ime office? Quem que na zafe eba? Ana kwa za digwe no le zina na uru ka gasina na kwongwa. Ebo afio furu. Nwoke mbiko onye ka efu. Aka m bụ Trump ka onye bi. Trump. Abụ nwanne Donald. Nwoke ngwa nwanne gị nwoke o. Si ya hapụ nwa na-alụ m ọrụ. Because mụ na ga-enwe ezigbo nsogbu n'obodo a. Ọ na-alụ ụgwọ ọrụ. Ọ bụ onye bi na ọrụ n'aka. Ka onye na-alụ ụgwọ ọrụ. Afia Jessica. Mana nwata ka
chere ịnụ obodo a mụ tinyezi Jessica ya je di na ụmụ nwoke nata ha ego ọjụ maka nwanne m nwoke nwoke m ga-akwụ agụsị n'obodo ahụ ọkwụfụrụ ụkwụ Hey! Onye gị na-eji na onye makwa maka ka akwụkwọ ego n'ọgụ ma mụ nke ọrụ obodo na-aja ọcha. Hey! Amụ ọkpụmụ ntị. Oke ngwa nwanne gị nwoke o si ya hapụ nwa na-arụ m ọrụ bikos mụ na ga-enwe ezigbo nsogbu n'obodo a aka Jessica mana nwata ka jere ịnụ obodo a mụ tinyezi Jessica ya je di na ụmụ nwoke nata ha ego ọjụ maka nwanne m nwoke nwoke m ga-akwụ agụsị n'obodo ahụ ọkwụfụrụ ụkwụ nwoke Jessica na-arụrụ m ọrụ ọ nwata ka m ji eri nri n'obodo aka m ji gụọ ụlọ gụọ moto gụọ ị na-eti ya ka ọ nata ụmụ nwoke ego dịka akwụnakwụna ka ọwụwa ọtara m ke ụdị dị natara ụmụ nwoke ego ọ na-arụ ọrụ ka onye na-aga nata gị ụmụ nwoke ego dịka akwụnakwụna gwakwa nwanne gị nwoke si ya hapụ Jessica aka nwoke m ga-akwụjikwa ụkwụ n'obodo ahụ m ga-agbara ụkwụ n'obodo ahụ
Trump. Can you get an enemy? Can you get an I'm not Trump. What do you look in? Let me get. What are you doing? Eh? You are not going to eh? Is there not a muffin in a banana monkey go where? You way you won't get up and walk away you walk. Eh? You don't know the you don't know I want to can you bomb what? I'm going to become more. What's about? Achọkwa ihu gị ebe ọ bụ na ihe n'ebe mana be muo mana ụlọ ọrụ ma achọkwa ihu gị sebapụ ọra sebapụ ugbu a ịchọ ka atụpụ kedu ha Fudebe go takwa nke yo. Jessica po no kun. Kini for me again? Trump ko dona de kaswene ni mbagara. Ahora coxo é mal e como não se ende marcar nisso aí. Gozo kufishana nake. Gozo kufishana. Eu não eu fui frente ao leite aqui. Anacho que é bamisio. E kana futuro. Que kana ruyo. Bamisio. Mana wani ko garaga muna Trump. Wesi nanga ruyo. Nesse amor da luz. Wesi eu mando de contemplando. E agora eu ia cantar. Corre a milhão de vezes. Eu contei minha. Ou fuchanya gozo. O fim é usando jojo. E meu rubi. O tipo uma. E quem é a rubi. Ou eu era buzeira menina. Não eu boca. Me meta. E gano dia. O ponye nzuzo. Onya abro ala. Onye chukwu na bugoro ọnụ. Ị ga na ife nke eme ya. Ozugo ebezina. O?
Jenny. Nọrọ gị. Nọrọ gị. Nke a bịazi n'ibe m. Azara ekwetego rụziri m ọrụ because ụmụ nwoke nọzi na ala nkịta ha ji nkwụ ezigbo ego ezigbo ụgwọ. Trump. Jessica. Trump. Jessica. Nya ị na-echie m anya site n'iru nete m anya nnọọ wee jekọrọ udo na ka m si wee bie ndụ Trump. Mụ a ka ị nechara anya mụọla. Trump. Trump ọ na mama gbọrọ gị asawa ọfụma Trump. Kemgbe ndị afọ 15 ka m na-agba asawa Trump. Ị na-achụzi m achụ. Ọkwata ị ga-eti m ihe tata Trump. Ị ga-eti Victoria! Ndị ihe emume bata. Victoria! Onye ala! Ị ga-aka ife! Ị ga-aka Nne isi ike go Stella Mama Castella. eziokwu ai isi ike go chukwu na ga na isi ike ihe ọnwụ ị na-eme na pọmpụ n'anya ọ na-akọ ndị ọbụla na-ekwupụ n'oge na onye nkụkụ na-ekwu ihe ọnwụ ị na-eme ebe isi ike nọ ya na-echezara nna m ga-abịa na Mas se pique, ô? Mama, I'm going to actually go to the boss. It's another guy or we can drive for. You come out here. In the missing my car. Oh, you got the boss. ọzọ dị ka ibe ya bụ na ama m na onye ga-anya na imere ọfụma n'ikpeazụ imere ọfụma ha nwa Jessica eze emere ọfụma sọbụrụkwa eziokwu ya gụa ga-agwazi m mụ abụ onye na-ekụziri gị gụa ga-agwazi m na imere ọfụma ma ọ bụ na imere ọfụma sabiko ọ bụrụ na m na-akparị gị akparị mana ama m ihe niile akwụkwọ niile a na-ede egwu gbudoro m ihe niile edere m ihe niile ka m si wee kwesị ike ide nwere ihe ọbụla ga-eme ka m daa ya bụ ule Jessica ka anyị rapụ ije gbado ukwu okirikiri ị na-atachizi iwe ịmasị ka anyị si eme anyị ga-afụ ebe anyị na-afụ anyị otu anyị si eme ya ka ị wee nwee ike ịgafe Samu ama m bịakwa ahụ na-emezi ụdị ya ọ bụgodị na a ga-akpọ ndị ọzọ niile ndị prọfesọ niile ka etinye ya n'akwụkwọ ma nwaanụ ma asịgodị m deghalị ya asụsụ nwaanụ na m ga-edeghalị ya nwaadị adọkwa ife onye ọbụla onwe ife batazi gị n'isi ọ bụzikwa Jessica mma Jessica ya ịchọ ịnegharị une
mistakes. I'm sorry for the wrong things I did. I never ever planned to do it like that. I'm sorry for the fake life I lived. I never ever planned of living like that. I'm sorry. Please forgive me. I'm sorry. This is temptation. You know that I love you. Oh, you know I can't live without you. You know that I love you. Oh, only you they make me the love. Only you they make me the love. Yeah. I'm sorry. I'm sorry. I'm sorry. I said I'm sorry for my mistakes. I'm sorry. I'm sorry. I'm sorry. I said I'm sorry for my mistakes. Love is a beautiful thing, oh. Love is a wonderful thing, oh, for us. Love is a beautiful thing, oh. Love is a wonderful thing, oh, for sure. I love you, my baby, oh. Only you. I love you, my baby, oh. Yeah. You so beautiful. You so loving. You so tender. I love you, my baby, oh. I'm sorry. I'm sorry. I'm sorry. I said I'm sorry for my mistakes. I'm sorry. I'm sorry. I'm sorry. I said I'm sorry for my mistakes. I'm sorry. I'm sorry. I'm sorry. I said I'm sorry for my mistakes. I'm sorry. I'm sorry. I said I'm sorry for my mistakes. I'm sorry for the wrong things I did. I never ever planned to do it like that. I'm sorry for the fake life I lived. I never ever planned of living like that. I'm sorry. Please forgive. Auntie Jessica, come on, girl. I'm sorry. This is temptation. You know that I love you. You know I can't live without you. You know that I love you. Only you they make me the love. Only you they make me the love. Yeah. I'm sorry. I'm sorry. I'm sorry. I said I'm sorry for my mistakes. I'm sorry. I'm sorry. I'm sorry. I said I'm sorry for my mistakes. You have really worked more. Good evening. Izuku imetoka ndani yangu. Olu bulanga akumu.
gana kun kan di su da yantin kamaru ma da wani. Megide. Kama bashi chiki. Proso ni ko na aluma. Ada. Kebia. Ile semanya. Ile tamanya. Nemi ko na de hota kanje ngomanya. Wo ba ki seme. Ni ma ho. Ina gwam ni ma ho. Sosoro sim na popo. Ina sim ni ma ho. Nwa be ki le tamanya. We nemi ko na de hota kanje ngomanya. Ayala. Yela. China boss. Ayala. Ichitu mtani ni na beba ngoma ichitu mtabatu. Ule kama hapo na tubi wote madu mwanya ingacha iko. Itia. Suzu seba mwanzo. Ina nyam 2000 kiambo toto. Tena hapa tamolele. Hapo kwa mimi ina da. So ba do. O flo lo. Amu agi. Go bolu. Ebe ji na do olu. Betago. Nda bogu na yo do obodo. Ebe oku na emu n'elu. Betago. Ke ma ihe ga-eme nkita. Je wetara m pen. Ka nye gị nọmba. Nwanne echi ọrụ gị na nkwuto. More. Kedu maka Victoria? Onye bụ Victoria? Victoria. Okifu mwana bụ Victoria. Victoria bụ echesi ahụ. Ọ ga-gị nwa ya hiri afọ. Victoria bụ ụlọ. Jessica, just hapa bila mmoja
People lose I'm not knowing it's that. I'm going to go to the nwanne ekweghị kịta ozugbo nsi ebe a m ga-aga nakụrụ na nga yọọ ya ka ọ nabatanụ gị n'ụlọ ka o wee ike iwe echi gị azụ n'ụlọ akwụkwọ ahụ ịchọpụrụ ịga mana nke ga-agwa ya nke o duru na gị gaa n'ụlọ ọgwụ ebe a ga-emecha ya achọzi nke m na-ebe akwa afọ ị na-ebe na-emetụta m n'obi m ga-agba mbọ wee fụ na enwere anwụrụ ọzọ n'ime ị ga-aga na chi ka m mawazi gaa nleta nna gị anya nke ọ bụ na menye nkwa ndị ka onye ọzọ m ga-enyekwa n'ịmana iji ka nwanne m nwaanyị ụkwa nka ndị ka nna wakị gaa nleta anya ka nọdụ ọfụma I'm sorry. Please forgive me. I'm sorry. This is temptation. You know that I love you. Oh, you know I can't live without you. You know that I love you. Oh, only you they make me they laugh. Oh. Only you they make me they laugh. Oh, yeah. I'm sorry. I'm sorry. What was it one? That Bobby the motor. Echi or Rawa. On us so bad was in any week again. At Mana Pepper. On Ida go la water. Nadia, where go? No, I don't want to lecture down. Okay. Manina Pop. Well, I don't know. Give me one. Oh, wow, who can know me? I know that. I told me, Bob. I have wedding. You might have another look me, Miss Go. Hey, Babu, please. Okay, Miss You got now. Hey, we are talking about we are so good. So you can do that, Miss Go? Hey, chicken and dado. Make up boy. So what? Miss You, be my name was good. It was good, matter. Hey. Boy, Mamba's banana, here goes all the Sasagana. Imana mother on the Kagina, all now. Have a candy ball, so why not call Chukuna no lyric? I forgive Mama. So what you Ima asakwa na itozugo ọ na-erughị ife eji nwoke eme ma ọ bụ na ị kara ụmụ nwaanyị mụta ụmụaka mụ ezinụlọ nke gị Ima asakwa na itozugo ọkwa imesịa ihe ndị a niile i wee kwụrụzịa wee sị kịta ka m bụ nwoke achọrọ m ka ị nụọ nwaanyị kịta ka echi ọ dị mma mama
O so na ofu ihe mere m ji were ọsọ wee gbadata ebe a. Si ka bịa afọ. Ehichaga m ụra wee teta. Si na n'oge gị. Eziokwu. Mambo. Eziokwu. Daalụ nne. Chineke. Gịnị ebe na-ajụzi gị onye ọ bụ? Ebe mma bụkwara onye ọ bụ. Ebe o doro ụlọ ụka anya na Jessica. Ọ Jessica nwere onye ọzọ. N'anya, emefi gebe. Friday and I did got a meal with cinema. Yabanega, Jessica. You will zero here with Papa Zeman and Moke. Now you give it Jessica. No, more than a petty. Even I was in an equitable use. Or I chin one each you, but you. If we any nature everywhere, was it even now? Give me another Nicosia. Mamma! So you're young one. Hey, kita give me for be jam on motor. Young go even see. Later was here. No one go one. Oh! Chineke dalo. Mom. Mary. Mommy. Mama. Nemo. Hey. Ebe si na ị ga-adị. Amen. You say? Ihe nọ n'ụwa ndụ mmiri. Ndụ azụ. Ai Bobo. Onye si na mụ amadi ya ebi na ebe bere ugo bere nke si ibe na ụgbọ buru ihe ụgbọ ya ụgbọ buru ihe la ha ke na la nke ọba la nke mmụọ nsọ yes obi bụ sangori Mary mama le piko gide piko agụcha na nna agụọ na nna Taka ụbọchị ọ. Mmanya dịzi ebe onye ọ na-aga ịgba ahụ. Ihe dị egwu nwa. Ị na-agụrụ mmanya gbara. Mba, mmanya na-agụ onye ọ na ya lewe aba na ya. Obi bụ nsọ aṅụrị taa. Amaka nji adị. Obi bụ nsọ aṅụrị taa. Ọ bụrụ sọ n'ụlọ niile gba m okirikiri ebe. Ife kasị enye m aṅụrị bụ na Donald ekpebigosi na ọ ga-achịba ụkwụ n'ụlọ. Wee lụbata nwaanyị bụ obi ya bụ Jessica. Kezi fine egwuregwu ka ị na-ekwu ihe aka ọbịa. Anyị bere egwu ọnwụ. Kezi nke bụ egwuregwu? Chere Donald. Donald. Ị na-agwa nnọọ ihe aka eche ya ka nwunye. Charles, ka ife ọjọọ dị na ọ chọrọ ịnụ ya? Nwere ife ọjọọ mfụ dị na ọ chọrọ ịnụ ya? Ị na-akọ ihe a? Ọ ka m kwuo ọ dị mkpa ka m bụ. Ife owuri fa ka eche ka di na nwunye. Ka m nụ ife. Ị ga-asị na ị nụrụ ihu. Ọ sị na ọ chọrọ ime. M na-aga ihu. Isi ike o. Mana ijikwala ese ọfụma. Uche ga-adịkwa n'ihe ị na-eme. Charles, Bianca, kezi dị okwu bụzi ihe nka. Biko achọrọ ka m dị okwu a biko. Ife a bụ ofu ezinụlọ ka anyị nọ na ya. Ezigbo ofu ezinụlọ. Achọrọ ka onye ga-apụta n'ezinụlọ bịa gasara m ezinụlọ m. Kedu ụdị okwu bụzi ife ahụ na-ekwuzi? Ị na-ekwu nwunye gị na-ekwu ọzọ. Achọrọ m ụdị okwu a biko. Ọkwa na ofu ka ọkwa na asị na onye nwụrụ anwụ sọsọ ya bụ onye na-anwụ ike gbado. Biko achọrọ ka m ụdị okwu anyị bụ ofu ezinụlọ biko ka okwu a dị otu anụ. Ọsụ ukwu osisi bụ ihe ọ na-agba kwere asị na a ga-egbu ọkwere ebe ọ. O nwere ihe ọ na-esiri ya n'ibe ya. O nwee nkwenye onye na-abụ ihe ibe ya aja na gara. Ife a na-ekwu okwu. Ife nwunye m na-ekwukwa n'oge ofu okwu ahụ. Okwu ekwu ọtọ dịka ife nwa. Ama na enwere ife a ga-ekwu gbasara Donald ị ga-asị na ọ dị njọ maka ama m ụda fụ na anyị nwere ebe Donald nọ. Mana ebe o so otu a dị mama nne nọ nọ ife nchọrọ ịnụ nne nnọọ ịbatara n'ezinụlọ dị nwa ọma nwa azụrụ azụ obi adịghị m ụtọ n'ezinụlọ m dị n'udo anyị na-ebi n'ofu. Mama. Hi, onye nhazi. Onye nhazi. Ị na-ahazizi. Ngwa n'ebe ọgwụ a wee na-ahazizi ihe niile na-eme n'ezinụlọ a. Mgbakwasị anyị mbọsị a ga-aga ya ori. Mbọsị a ga-agba ụkwụ. Ọ bụrụ maka ọ dị n'ọnụ, ọ bụrụ maka ọ dị n'ọnụ ikwu. Onye a na-ekwu maka ya n'ebe a.
Jessica ga-agwa anyị ka ọ dị ya n'obi gbọọ nne ka ife ilo eziokwu ka ikwu ịgbọ gị ife ewu na-eri ịnụ gị ya nọ o heo Chineke nna ekenekwa gị iweza m ekpere wedozielu m ezinụlọ anyị wee nọdụkwa n'udo ọzọ. Hei onye ka m bụzi Chineke ekenekwa m gị. Charles bịa nwanne gị nwoke ọma nke ezi fi na-enezi anya otu a bịa gị ọma ka ọ dị ka a na-emenụ akayọ ịmana ịmana ịnara anụ ntị ịnara anụ ntị aka ofi ya nkwụwa n'imi efu ọgị isi ike ga ama mebe mụtara ya nga akụkọ ọtọ m Ike gwụrụ. Papa, Nkuru mere ka ụmụna obi ụtọ iji unu abịa na-enye m mụrụ ka m ga-esi wee kọwa mana ka imekwere ka eziokwu niile ọkakwala ịmasị m ọbụ na nne m ka dị mana otu ọbụla ọ dị Chineke ka enyi dị bịa ama na nne gị ebe ọbụla ụlọ kịta oge na-enwe aṅụrị ọ na-afụkwa n'ụzọ nna anyị biko anyị ga-abịa ka ha bịa gbanawa ị ga-afụ na Chineji na-azịza anyị mana ihe anyị na-agwa gị ọkwefu ihe ọma niile i mere na be gị taa onye nwa ga-akwụghachi gị mmaji kwuru mmaji n'aha Jizọs nwunye anyị biko ka anyị na nwunye anyị biko ka anyị na daalụ nke imekwe ka ọ dị egwu ewuchi m I'm sorry.